na-achị n'obodo emepela emepe bisi nata kezi ka anyị ga-esi na-aghọta ihe ọ na-ekwu onye ga na-akọwazila anyị ikwu ụka bụ onye tozuru etozu ịkọwa ihe onye ọcha na-asụ maka na ikwu ụka gụrụ elementary. Does anyone here speak English? Do you understand English? I understand English elementary, small. Okay. Tell your people from henceforth. I shall settle all your disputes. Ndị be anyị, onye ọcha si mụ gwa ọnụ na obi gbasa aṅụrị. Wee sịkwazie m gwa ọnụ na nsogbu adọrọ. Na mụ na Ndụka n'ebe a ga-agbazi ụnụ ife niile ọ na-ekwu dịka onye na-anụ asụsụ ọ na-asụ. Mụnwa bụ ọjị si ka njụọ ikwuka mụ na-aghọtakwa ihe nwoke a na-asụ ka o kwara aka ihe ọma mmenwu. Ichu ọjị mechie ọnụ bịa. Ka ife mara ọmụ si ga-eje na jegwu abịdị. Nwa nke ịma asụ. Afọ m bụ Achụbadike Kingsley. Ife ejije a na-akpọ Ndiowu. Ife m mere n'ime ya bụ nya nke ndị oyibo na-akpọ karakta. Bụ ikwu ụka nya onye ntapi okwu onye ọcha. Mgbe e wetere nya bụ akwụkwọ ife ejije anụnwa bụ Ndiowu. Ikwu ụka a na-ekwu okwu ya ọ bụgo na asụ na ọrụ mmụnwa ya eme ikwu ụka mma anụ ọgụ ya. Ikwu ụka bụ odogwu nya ikwu ụka emeka Ndiowu. Ikwu ụka nya onye dere ihe ahụ ize ya bụ Silas onye oke odide ka ọ bụ ife ndị ejije. Ịchọ ka m kwuo ife anyị kwuru ihe etinye biko ka ị ga-esiwe na agwanyetu aha. Ọ dịgo ka ọ garị ọ bụrụ sọ gị na-aghọta ihe ọ na-asụ subiri ọ na-ebughị isi. Ikwu ka gwa ya na asụsụ ọ na-aghọta si ya na ya achọghị ya ya laghachi ebe o si bịa. Nche ọ bụrụ na ị tire biko mankwue. Ikwu ka biko gwa ya. Kịda gị bịa. Okay. What is going on? People is happy. People is happy. I'm happy also. Ndị be anyị nọ. Onye ọcha sị na ụnụ ga-abịa ka ụnụ bịa naba. Well, afọ m bụ Patrick Onyeọcha. I played the role of George. George wụ onye ọcha bịara n'obodo na-serve as a mediator. Enwere m interpreter afọ ya wụ ikwuka. Ọ na-awụ nkwuo ihe ọzọ. Nkwuo ihe ikwuka ekwuo ihe ọzọ. So I love the story mgbe sending the script and but ihe mezi mgbe m batara na set a udu stress ngabiga. Amara m na mma agabiga ya. Since nji shoot a movie, I think this one would the hardest I've ever done. So, but I enjoyed it. Nke bụ eziokwu bụ na enwere mgbe emekatara ọgbaji ọdọrọ isi a na-anụ ọkụ ahụ ọkụ abịa ọ dịka oyi ọya atụ ịghọtago maka na bụ ihe abụrụ obele ife ọ dịka nna ihe ma mere ngwụ na-agwụ nke ka nke bụ na enwere mmeri. Ndị be anyị ndewo. Afa m bụ Nwaada Onyekachi Amajuoyi. Ejikwazi Choice wee mara m. Afa m na-aza n'ihe ejije anyị na-eme bụ Ujunwa. Ujunwa bụ nwa nlecha
Ujunwa bụ nwa ngala. Ujunwa ekwetere na o nwere nwa agbọghọ ọzọ ka ya mma n'obodo Ndiowu. Afa m bụ Chidi Ichidi. Ọ dị m bụ nwa ikorobịa bi n'obodo Ndiowu. Ọ bụ ezigbo karakta dị nnọọ ma mụ alaikekwa ya. Afọ m ya n'anya nke ukwuu. Mgbe Ugwumba send the script to me, wee ebidokere n'afọ onye delia bụ Silas Azubike Khan. Ọ ya mgbe njem na ya bụ film ga-adị interesting. So mgbe a bịalụ chozuzielu m character which is Odim, I glanced through it, ma abanye n'ime ya gosi ya, wee fall in love with that character. Nwoke ezu ike. Kata ewu na anyị n'ike. Kere anya nwakpo a. Kere gbakala ukwu enu ka akpịa. Reni ogbogo ina disi ka isi ka ogbo ji akọ asụ. Pọlụ n'ilo. Ịnwere na nnekwu mmadụ bata. Master, Odim is flog. Odim is flog. Ken. Odim is flog Ken. Tua is back. Is Ujunwa. Odim is flog. So you mean this young man flogged the young lady? Yes, master. Oh, that's preposterous. Hey! Preposterous. Odim? Onye ọcha si na-ebu preposterous. Kekwe nke bụ prospo. Ndị be na amanye ka apụta. Una ma ife preposterous pụta. N'ebe kwa Gịnị bụ amara ọkwụrụ? Ama m ọkwụrụ. Preposterous. Gụọ kenye na-akpa agwa ka ụmụazị. Ọ ihe ha ka ọ dị mme. Daalụ rinne, afọ m bụ Maazị Clinton Kene Amakeze. So mgbe ọ kpọọ m na igwe okwu, anyị kpacha, ọ dabakwa ka o si adaba. So ka o si wee kọwalụ m ya bụ ife dị na ya bụ ejije, o nyere m obi ụtọ rie nne, kachasị mgbe m chọpụtara na onye dere ya bụ ejije ọzọ kwakwa bụ Maazị Silas Khan Azubike. ndị be anyị ekele m unu. Mụnwa bụ Oyidie, nwaanyị di ya adịrọ. Ebe di m adịghọ, mchịkọ onwe m nọrọ, onweghị onye nlere anya. Ihe na-atọgbu m na ya bụ ihe mere bụ na ụlọ ikpe ebe ahụ onye ọcha bịara anyị. Onye ọcha bụ onye ọcha gbada, mana ọ bịa na-asụ oyibo na-asụrụ onye etinyere a na-akpọ ikwuka, mana onye ọcha kwuo ọzọ ọkọ ọzọ. Meter. Tell me what? I've not said anything and you want to tell them. What do you want to tell them? Ask the man why he wants divorce. Divorce. Agada? Ma ihe a na-akpọ divorce. Amakwa m a na-akpọ Onye ọta sị na ihe na-arịa ga-ebu divorce. Ị ka ajụ mmụọ bụ ikwu ka kedu ihe bụ divorce? Achọghị m ịma ihe bụ divo. Achọghị m ime ya. Agwana m. Ọ bụrụ na ị chọrọ ịma ihe bụ divorce, o nwere m anya na afọ nwa chọrọ ịma ihe ọ bụ. Biko ikwuka, ọ ga-asọ m obi ụsọ rinne ma ị kọwalụ m ife ya bụ ife ọbụla maka ka m mara ebe m kwụ akwụ biko. Ahụ nwa divorce n'ọnọdụ ka onye isi ekwensu na ndị otu ya. Onye bụ divorce. Onye bụ divorce dịka agada gị na-ebi n'ụlọ, ọ na-akpa agwa ka divorce. Chekwalụ ya na kemgbe eri mụ na gị bi n'ụlọ bụ ekwensu ka mụ na ya bi na-elikọ na-aṅụkọ na-achịkọ. Alapụchi ego ọnụ. Ịbụ ekwensu ọkwa gị. Agwa agada na-akpa o nwere ihe dị iche ya na divorce onye ọcha na-ekwu okwu. Ihe ndị niile ga-ekiri ejije a kwesịrị ị na-atụ anya bụ ka ọ dịkacha na-abịa na ihe gbasara ndịiche
ndị iche a na-achịkọwa maka ya bụ ihe dịka n'ejije ndị a na-ahụbu na mbụ ihe dịgasị iche iche ị ga-afụrịrị otu ihe ga-eme ka ị nọpado n'oche ka eji onwe ihe eji nyado gị ike n'oche ị ga-achọ ka ị hapụ ịhụ ihe ga-eme ọzọ. Ezigbo afa m bụ Ikechukwu Nwangene Eda Black. Ugwumba pịrị aka wee kpọta ndị so n'ihe emume a ejije a. Mụnwa na-ekenekwu ya ka anyị si wee nọrọ wee mee ihe ejije a o wee dị mma. It's a very wrong thing to carry out any act of violence on a woman. Now here's the penalty. Onye ọcha sịrị na o nwere otu onye n'ime anyị n'ebe a maka esi agba egwuregwu asọmpi agba ya eche mụrụ gịnị ka m na-alụ gịnị bụ ọrụ na bụrụ ana m agba ntụfụrụ nche gị mechipụ gị onye maka esi agba ọdụ mma ịchọ m ịbịa nọ m eche ndị be anyị ekene m unu afa m bụ Great Chukwuebuka ya bụ Great Ebuka mụnwa melụ ikuku n'ejije a ikuku bụ onye aṅụrụma mmanya onye ọṅụ nkwụ ife banyela ejije a nke bụ eziokwu eri mgbe m ji eme ejije afụnyere m ejije dịka nke a mgbe e nyere m ya gwa m na mma bụ ikuku fa gwara m na onye aṅụrụma mmanya ka m eme mana mgbe m bịa na-agụ ya na-agụ na-amụ amụ n'ime ụlọ mmụkọtarị ndị nọ n'akụkụ a na-asị ọ gịnị na-eme onye nke amụ ala ka ọ na-apụ o wee bụ maka na ya bụ ejije onye dere ya degoduru ya ka o si na-akpa amụ malite na mbido rukwe na ọgwụgwụ ya o wee lụzie mgbe m bịa ya bụ ọlụ a wee sịzie na eme ya bụ onye aṅụrụma mmanya wee bido ya mebe ya ọ dịkwuru m mfe maka na ya bụ ije o tego ebidoro ya o wee bịa dabachagharị na ife arụ m chọọ ọrịa maka ife ọbụla bụ ife mkpụtọ ife aji amụ amụ ọ na-enye m aṅụrịrị nne Waji ụtọ bụ nwa agbọghọ na-afụkasị onwe ya ka onye makarịcharụ n'obodo mana ọ na-amakwa ihe niile na-eme n'obodo ya bụ ọrịa ụmụ mgbada ya ka nkirizie unu amalụzie ka ọgọmafịa ka na ọghọrọmafịa. Afa m bụ Michelle Ụzọdịmma. Abụ m ofu onye n'ime ndị mere ejije a. Dịka obi jupụtara m sọ aṅụrị otu m si wee bụrụ part of this ejije. In fact, ka ha solo. I can't remember all of them, but I'm just very happy to be part of this. You were the murmuring. Master, big problem, Master. Big problem. What's the problem? Master, man is stuck. Wife is go outside. Is do. Do what? Is do. Maybe he's the reason why she commits adultery. I've tried to resolve their matters amicably, but it seems they are not meant for each other. I think truly they deserve a divorce. Onye ọcha ka na-agbado ụkwụ na divorce a na-ekwekwu ya. Na divorce a na-ekwekwu ya. Biko m ga-ejebe bie ka nje tụtụlụ ife m niile dị bie anụ kpọ ma dị m anụzi. Ya na divorce bili. I'm very happy and I bet you guys out there. No, this ejije. No guys say I'm more. I just have to end it. I'm just very happy. Kemgbe I bidoro ọrụ a, mmiri na-ezo n'ụtụtụ, o dezo n'efifio. Na ọ na-abalị ka mmiri na-ezo. Ọ bụla ihe ọma dịla anyị. Ndị nọ na-akọ na-asa na dịkwa ka eji ọgwụ na-ejide mmiri a. Mana bụrụ ọgwụ ka eji. Onye ọbụla chọrọ ime ihe ejije gbarata onye Enugu steeti. Ana m ekenekwa the cast and crew, the director, the assistant director, the artistic director, and everybody. Because ha mere ejije a ọ wụrụ ihe ọ ga-awụ inenecha isi na ndị a egwenyere ha aka elu. I'm very happy to be involved in this production too. Ana m ekenekwa the EP, who is Mr. Mike Onovo Ugwumba. Ana m ekene ya na-etokwu ya na-asịkwu ya nyajide ka oji. Na-ekelekwa the writer Silas. The guy wrote a very wonderful story, and I bet you watch ejije a
ị ga na-achọkwa ka ị na-enene ya, and I bet you will never regret it. Daalụnụ. Nyama. Onye ọbụla kwesịrị ikiri ejije a maka na ejije a tọrọ ụtọ nke ọma. Ọ na-akụzi ihe ọdịnala. Onye chọrọ ịchụ high BP ya biko ya kirie Ndiowu. Mma agba mbọ wee fụ na ọ dị m n'ebe a tara afụfụ dịrị anụ. He'll be subjected to 12 strokes of the cane by a village chief. Ọdịm onye ọcha si na ị ga-ata afụfụ ya ga na-akpọ stroke ọhịa okwu na ị ga-ata afụfụ lekwa anya ichie onye ọcha si na ọ bụ na ịkwere nwugwu ugwu n'ihi esokote ka Ichie so ihe ya ihe. Ichie apịarọkwa ya ihe. What are they doing? Master, man Odem is get stroke. Gbaa mbọ fụ na mbọsọ ọbụla a na-egosi Ndiowu n'ebe ahụ. Imekata akọrọ gị Ndiowu na ntị. Ndo ya abụ afa gị.